Akwụkwọ nke atọ nke Mosis, akwụkwọ Levitikọs isi nke 1. Jehova wee kpọọ Mosis oku si n'ụlọ ikwu nzute gwa ya okwu sị, "Gwa ụmụ Izrel okwu sị ha, mgbe mmadụ ọbụla n'etiti unu ga-eweta Jehova onyinye nsọ iji bịaruo nso, unu ga-esi n'etiti anụ ụlọ, n'etiti igwe ehi na n'etiti igwe ewu na atụrụ weta onyinye nsọ unu iji bịaruo nso. Ọ bụrụ na onyinye ya iji bịaruo nso bụ àjà nsure ọkụ sitere n'igwe ehi, oke zuru oke ka ọ ga-eweta ya nso. N'ọnụ ụzọ ili ikwu nzute ka ọ ga-eweta ya nso, ka ọ wee bụrụ ihe na-atọ ụtọ n'ihu Jehova. Ọ ga-ebikwasị aka ya n'isi àjà nsure ọkụ ahụ, a ga-anarakwa ya nke ọma n'ọnọdụ ya iji kpuchiri ya mmehie ya. Ọ ga-egbukwa nwa ehi ahụ n'ihu Jehova. Ụmụ ndị ikom Erọn bụ ndị nchụàjà ga-eweta ọbara ya nso, wụsa ọbara ahụ n'ebe ịchụ àjà gburugburu bụ nke dị n'ọnụ ụzọ nke ili ikwu nzute. Ọ ga-agbakwa ehi àjà nsure ọkụ ahụ akpụkpọ, bọọ ya na ọbụbọ ya. Ụmụ ndị ikom Erọn bụ onye nchụàjà ga-etinye ọkụ n'elu ebe ịchụ àjà, doo nkụ n'usoro n'elu ọkụ. Ụmụ ndị ikom Erọn bụ ndị nchụàjà ga-edo anụ ahụ abọrọ abọ na isi ya na abụba ya n'usoro n'elu nkume nke dị n'elu ọkụ nke dị n'elu ebe ịchụ àjà. Ma ihe ime ya n'ọlụ ukwu na ọrụ aka ya ka ọ ga-asa mmiri. Onye nchụàjà ga-esuresikwa anụ ahụ niile ọkụ, ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ àjà, ka ọ bụrụ àjà nsure ọkụ bụ àjà ọkụ nke ihe isi ụtọ a na-achụrụ Jehova. Ma ọ bụrụ na onyinye ya iji bịaruo nso sitere n'igwe ewu na atụrụ, site n'atụrụ ma ọ bụ site n'ewu bụ nke ọ na-eweta nso ịbụ àjà nsure ọkụ, oke zuru oke ka ọ ga-eweta ya nso. Ọ ga-egbukwa ya n'ihu Jehova n'akụkụ ebe ịchụ àjà chere ihu n'ugwu. Ụmụ ndị ikom Erọn bụ ndị nchụàjà ga-awụsa ọbara ya n'ebe ịchụ àjà gburugburu. Ọ ga-abọkwa ya na ọbụbọ ya niile, ya na isi ya na abụba ya. Onye nchụàjà ga-edokwa ha n'usoro n'elu nkụ nke dị n'elu ọkụ nke dị n'elu ebe ịchụ àjà. Ma ihe ime ya n'ọrụ ukwu na ọrụ aka ya ka ọ ga-asa mmiri. Onye nchụàjà ga-eweta anụ ahụ niile nso, sure ya ọkụ, ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ àjà. Àjà nsure ọkụ ka ọ bụ, àjà ọkụ nke ihe isi ụtọ a na-achụrụ Jehova. Ma ọ bụrụ na onyinye ya iji bịaruo nso Jehova bụ àjà nsure ọkụ sitere n'anụ ufe, ọ ga-esi n'etiti nduru ma ọ bụ n'etiti ụmụ kpalakwukwu weta nso onyinye ya iji bịaruo nso. Onye nchụàjà ga-eweta ya nso ebe ịchụ àjà, gbupụ isi ya, sure ya ọkụ, ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ àjà. A ga-apịpụkwa ọbara ya n'akụkụ ebe ịchụ àjà. Ọ ga-ewezukwa akpa nri ya na ihe dị n'ime ya, tụfuo na nso ebe ịchụ àjà n'akụkụ ihu anyanwụ n'ebe ntụ. Ọ ga-abọkwa ya na nku ya abụọ, ma ọ gaghị ekewa ya. Onye nchụàjà ga-esure ya ọkụ, ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ àjà.
n'elu nkụ nke dị n'elu ọkụ. Àjà nsure ọkụ ka ọ ga-abụ àjà ọkụ nke ihe isi ụtọ a na-achụrụ Jehova.